country. Yeah, yeah. Okay. Yeah, just work and wait for my dad and mom, okay? Yeah, you're gonna be fine. You love them when you see them, okay, honey? Okay. Lucy? Mm-hmm. Hey! What the Hey! Nda! Hey! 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 Mama. Hey! Hello, Tununi. I don't know. Oh, I miss you Ị batara. guys so much. Yes. Hey! Papa. Hey! Hey! Nwa m o, ekele nwa m. Tawa pụtawa. Eso. Mama, mama, mama. Oh! Tawa. Papa. Ikechukwu nwa m. Awụ m ịmụ gị, o yiri nna ya. Onye ọzọ nwụcha iwu nna m, ya nwere nne m. Ọ bụ ihe anyị wụ. Nwa m lekwa nke nwa m buru n'afọ. Lebe gị. Nna m lekwa nke isi. Lekwa lekwa anụ ọcha dị otu. Ama mama. Nwa m bụ n'afọ lekwa nke ụzọ kpọrọ gị na nna m ga-akọ ọtọ. Mmiri e jiri kpọgọ nga akọ dọrọ afọ afọ ye to ye. Nna m. Hey! Mama. Hapụtala ihe biko. Nwa m ele ebe onye ọgwụ na ele ya ele ya Papa ele bịa. ya. Bịa. Ele nwunye nwa m. Papa bịa. Ah, nke ebe a na-aga. Papa bịa bịa bịa. Lekwe ya ebe a. Em em. Ele ya. Ele nke ọma. Ele ihe na-eme anyị. Ele otu ele otu o siri ka ọgaranya isi ka ọgaranya mamịrị. Gị na-eme anyị dị less I see, the less I see. Eh? Gị na-eme m lesa isọ lesa isọ. Ele ya. Adịghị ha like anwụ imesa ha ele nke ọ nọ ka ọ nọ n'ime bulu. American Wonder. Ee nwa m. Papa bịa lee ya ebe nọ. Bịa lee ya. Papa Ekwu lekwe ele ya. ebe ọ nọkwa na onye ndị a ndị a na-apụta. Nna m tụ. Papa lekwe onye ndị achọ. Ikechukwu nwa Richard iziri bịa jiri anyị si igbo sa anyị na ịkpọ nwaanyị onye ọchalụ mfepụ ọsọ sa mba nwa m nwoke ada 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 agada akpọ eri elu ele ebe onye ọcha ọwụ nọ zi imi ya zi imi ya Papa Ihe lekwe asa ya asa nụ. asa Papa si lekwe onye ya nụ. ọcha lụ. Eso? Lekwe nke nọ. Lekwe ya papa. Kpụpụ ọnụ na-asị ndị mmụọ Chineke akpọ gị ọkụ lekwa onye Ọsụ. Pụọ arụkwa. Pụọ. ebe What's going on? Please, I can't understand. It's okay, What's just going on? greetings, just greetings. Maka Chineke mmega emega gozi gozi on mmega emega gozi gozi on m were mbibi ote mbie gị mbipụgo Black America Ọ bagara anyị. ụwara na-agbago Ọ bagara anyị. Mama, mama bagara gị ọsọ ele otu unu dị. Onye okwu gị. Ele otu anyị chọrọ ele otu anyị na-aga Ele otu ọzọ chọrọ. Ele otu ọzọ chọrọ ka anyị ri Anyị ga-ehulala ehulala. anyị ga anyị ga anyị ga-amagịrị ya n'ugbo. Abụlaga abụlaga. Ọwụlụ. Eh? So gị kacha n'ihe ala Amerịka niile chere chere Ikechukwu chere m agwa gị ụka chere m gwa gị ụka so ị gara Amerịka niile ala Amerịka niile ndị ọcha furu uvu dedu nwa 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 skabari nwaanyị onye ọcha kpọrọ na awụdo na kwu eme n'okenye Ya gafee ya. kpọrọkwanụ nwa onye ọcha ahụ nwaji ahụ ya otu anyị mara na kọla anyị na ya udotu nwa onye ha na nwa nwa afọ nta Kpọrọ zilo. nwa nwa afọ nta ka ndị ọcha gbajiri ụkwụ jikọ n'otu Ama m, ụkwụ ama m, ama m. onye ọcha kpọrọ olu na-emega anyị nwa Suzy. Suzy Echetara m ya, na-emere anyị Suzy. nwa hai hai Mpa mpa onye ọcha mụrụ ya na America, but ọ wụ black America. Black onye ihu dị white America ma ọ yellow ya ma ọ green ya kpọrọ lowe kpọfukwe maka Chineke gachiri ebe isiri bute ozu na bupụ ahụ ya. Ikechukwu lede na nna gị. Lede na kọlọ nna gị na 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 kọlọ onye a nọ ngwa. Ele nke ka m. Mụkwasị nna gị wụ black albino. Ma gwadaghị nwoke ịma. Gị kpọrọ onye ọcha m ka ọcha ka a na-akpọ onye ọcha anyị kpọrọ onye agafe n'ụzọ elee otu ndị mmadụ ga-esi amata na ihe awa onye ọcha. Dịbụ dịbụ chọrọ ọcha. Kpọọ ya nwa ọ wụ black American. Black onye gịnị wee mee ọ bụ onye ọcha Black America onye azụ ụlọ nga onye Igbo gbafuru ka mgbe esisi nga nna ya gbalaga gaa Amerịka ga egbu gaga biri ndụ ya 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 bịa tọ. What is wrong with both of you? Ka ihe na-eme unu? Unu oche na mmụọ nwa ji ibe unu. Anọ m na na-ata ntị unu ata. Mana mba agwa unu sawu m shi. A na-ata m ata. A na-alụ m alụ. Ihu taa, today today, unu ga-enye m ego niile m spend n'isi nwa unu nwoke. This stupid house, I'm gonna burn it down today. The shots. I'm nwa Igbo. Nwa Igbo amụchiri ike. How dare both of you talk to me anyhow? Just imagine these fucking old fools talking to me anyhow. Who do you people think you are? Assholes. Fuck you. Fuck you all. Don't look at me that way. Don't look at me that way. You. Fuck you. I said. Damn you! Take me out of here now before I mess things up. Paragraph ikpeazụ na o kwuru bekee atọọla ka ifo. Ọ sị ya ga-edoro m maka Chukwu. Hei, edene m ka mmiri. Ozugbo o kwuru otu efọk m eweli aka elu, ihe a aka ọ ga-aghajilaga m n'ahụ. Anwụbeela m anwụ. Imo. Ma gị? Isi chekwe chekwe gbashi nke a pụta iji mmụọ gị. Awụ. Ele ihe laliri. O jiri aka ya kelee onwe. Ịma akwụrụ anụ ihe na-ada eme ha. Ha anaghị anụ ụka ihe gbasara ihe ha laikụrụ ote ha ji aka ihe jiri aka ya lalie ka dike. Ozugbo wee ọ nọ n'ụka fọk ya onye ọcha kwuru sị ka onye ọcha ga-atọrọ ala karịa ke gị. Ụka nkịtị. Otu m o siri kwuo, otu m siri chee n'obi m. As out of the abundant of heart, the mouth speak. Ịmadụ ihe o mere ha. Ekwupụ ụka nkịtị gị kwe ka ịdị. Gị kwe ka ịdị. Makwa ihe o mere. Ịmakwa ihe o mere na ihe o mere gị ịnụ ihe ọ gwara gị ama fuck you up. Ama fuck you up. Ya ga-agba ịgbagara gị egbe. Chekwe mgbujigere nga ogbe. Na alụ hawa n'ụka ụka egbe. Gee ntị. Gbakwara m ya so lo hawa. Yelo ha ngala ugbu a. Ọ dị eji ike elo ha. Ma o ri ihe o jiri lali ndị ohi ya na-ara ahụ. Gwakwu ya asị. Ama fuck you up awụdụkwa kwue. Teriri ya aka. Ọkwa chakakpum tuu n'isi. Ee, ekwulo nna alụ akwa n'ịda anị ya na-ekwu. Ihe ga biko. Elehi na-emere ebere. Nwere na-agwa ya. Aka ole ga-akụbi ya ọnụ. Ụkwụ m agacha m jijiji. Ise jijiji. Keme ọma m gelegele mkpụrụ obi awegala m n'afọ wuo. O mere ka ọ nyapụta akpa ote mụ na gị m fesi ọkụ. Ekwesịrị ike wetu olu. Ụkwụ ataparala m n'ala. Isi ntapado. Keme anyị aparala n'aja ụkwụ lewo m ọtọ. Ke m shiri m si rapado. Si arapado n'ala. Anwụbeela m anwụ. Hey, onye nwa m nwoke, olee otu ihe ka anyị na-esi apụ iche? Ụmụazị ibe m, ụmụ ha ga obodo oyibo ha alụ ezi ezi. Ke m ga ka mgbe isi tọ. Bụrụkwa na onye otu ibe ya na-akpa akpa ele ya ga-akpara hụ onye Igbo anyị hụmara. Ee, and ụdị ụmụ nwaanyị na ndị ala awọ ha zie mmanụ ozi akwa mgbe a na-asị eke gbahekara n'osisi nya mba gbara baga ote ịnapụta onye ọwụ na ara otu onye ya raparala Ikechukwu na ahụ nnapụta ya ga-ara ahụ. Onye ga-ama ya aka tọtọ ngwugwu agbara atị. Oke ka agbara atị. Ikechukwu jiri aka ya gaga ma aga n'ime ngwugwu ya ji aka ya napụta onwe. Ledu ka anụ ọja ka ya tapara na moto ọ dịkwa ka ọnwụ na-enwoke. Ọ dịka ọnwụ na-enwoke. Ikechukwu nwa m ịlụ nwaanyị gị ịlụ nwunye. Ịlụ nwaanyị gị ịlụ nwunye kpọrọ ha bịaba nga ha bịa ile m anya na mkpụrụ anya n'ukwu. Kwụsịrị ike ọ bịakwa nga ajọ gị sị elekwe ka ikwu. Kwụsịrị ka gị okwulite ya. Asị m ọsọ. Ele ihe anyị ga-eme ugbu a biko napụta nwa m. Di onye bụ ụlọ. Mmike bụ ụlọ. Mmibo hụrụ ụlọ kamgbe echi. Akwa eme ntị gị sị ma gị sị nga pụta m dị bụ ụlọ mme ụdị bụ ụlọ ya ka nzụ ka aha aha azọ agharala m gị ya taa. Mgbe a chịrị afọ ka m bụhụrụ ụlọ. Nne m na kesin ga-abụbu ụlọ. Nwunye butukwa n'ụlọ ụmụ nwaanyị bụ ụlọ ebo onye ekwu gbawa ya bụ Ikechukwu ụlọ. Obi Samari Obi Samari akachi hụnanya ave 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 ave. Ka agbụrụ keke ndị Yoruba Yoruba sọwa egbere.